ndị nke m ekene m. Ndị be anyị na-asị na asọkata eze anya ofu mbọsị ewere nkata megịnị gwa eze okwu. Ebe ndị ozi m na-aga bụ ndị Nigeria network provider, be it NTA, Glo, Airtel, Etisalat and etc. Ọnwa mgbe eke jụrụ amaghị akpụ ka ọ na-agụba jụrụ adịrọ nkọ. Unu abụ ekwu eme ọzọ, ekwue eme ọzọ. Unu ga-efete n'ife ozi unu si na onye ọbụla rechargiri 5,000 is 22 MB, last for 30 days. Ka ife ga-abụ na if I subscribe 5,000, it cannot even last for me 1 week. Mana unu jere ebe ha dee ye 30 days. Orugo oge the authority, the Minister of Communication, Jemegini, to look into their activity or to coordinate the activities of all these network providers. Mahakpo network nne use mana ana m agwa unu megini unu wele ile wee gụọ eze unu ọnụ. Maka anya bụ ife ọ na-agbagwojuzi anya. I'm pleading for unlimited data. Look at Common Ghana yesterday. Common Cotonou are giving their citizens unlimited data. Why? Oge unu ga-akwụsị nya bụ ife maka na bụ ihe na-erizi ndị mmadụ arịrị n'obi. Subscribe ba internet chọọ ime ife ị kwesịrị ime nwa obere oge ife subscribe agụ. Okay, control your speed but give us unlimited. Ife bụ ife nwere ike ikwunu sepụ na aka enwe n'ofe tupu ọha aka mmadụ. Nya bụ ife unu na-eme adịrọ anyị mma. Eziokwu na biznes unu ka unu na-eme mana nke ọ karịgo. Anyị kwesịrị ka anyị mata nọ na-ayị anyị ndị nke m aga m ekwu unu ọtụtụ okwu mana asịsị tụpụrụ nkịta ọkpụkpụ hapụrụzie n'ọgụ ndị mmụọ. Ụmụnne m tụsara m ozi a. Ọ bụ na ozi a so wee metụta gị, asị gị ka ị gbasara nya ka ozi a rue the relevant authority ka fa mee ife ha kwesịrị ime ma zaa anyị nwa ndụ. Ọ kwụsịkwa ka ọha n'unu. Ndị nke m, ndewonu.